They waka for, they greet you. Don't even know say person they greet you sef. What do you think? Sometimes I go just dey talk. I don't go know. My salary when they come to website they How below cut out na cost ever? money wey I go take buy small, I no get again. E better make I no get money to chop food, but make I get money to buy small. That one better for me. Maka chukwa you just walk. I dey go church now. I dey go. Na church Sure. I dey go. Are you sure? I dey go church. Oga, you don't I dey go church. You don't call in a joke. I dey joke if any make I dey. I dey go church. Na that thing I dey go. Yes. You dey Catholic. Yes. You sure never na-eme no na esi n'ụka wee zọpụtawo. Ya abịa ka mkpọje ọrụ mmiri alụ kedu ọgbọ nke. Ọrụ agwụ. Ebe ọtachi unu ife agabalụ ọfụma. Yeah, if I never What do you mean? If I never move, we go around. Ifu kọrọ m ifuru ka ndụ. Afro ni yiri ife nu. Ta yi ụbọchị na ụbọchị. Edu ka nwoke na-adụ. Edu nwoke na-ebe ebe. Egolu shoe. Confirm. Ibu go na na site. Lekwa anya ka mgba o nwebe mma akpọje o. Onye. Apịacha agha ọfụma. Ị nọrọ ka nwoke si anọ. Ejekụkọ m ebe dị iche iche o. Ejekụkọ mmere ụka dị iche iche. Ijego na nke ogbuefi. Eze amanne n'olugo afa ahụ. Ogbuefi. Ana m anụ afọ a. Afọ m ya na Facebook. Ọ na-epost gasị ife na Facebook. Mana sometimes a na-akọwa. Ọ bụrụ na a na-epost oke nke a na-epost ka ị na-afụ. Nke a na-epost ka ya ka mkpọje o na nke ihe eje ụlọkwa na-agba zọọ agba ahụ negolum ọkwọ ịbata ọgbalụ ya afa onye negolu ya ife ọgbalụ siwu nọ ife a na-eme o 1 2 3 asịkwa nke 1 2 3 nene onye na-agwọ na-akpọta afro m afa ife bụ na Facebook ọkwọ taba mpụ akwa ebukwo na taba asọ m maka ọtaba na mmadụ ife ị na-eme don't know ọdụ ife ya ebe ebedebe obe ime nụ ya ọgụ ka nna bịa